ọma dị n'ọmụma onye mee nke ọma ebunye ya elu si ya jide nke oji na-aga n'ilu biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọmanye ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, abịara m ime nkụzi nke ụtụtụ taa n'oge karịa taịm anyị ji emebie. Ihe kpatara ya bụ na ọ na-agba anụ gbaa aja ọsọ agbara ya aja egbe, ịghọtara ya. N'ụbọchị taa dịka m si wee gwabuo gị na mbụ, ihe dịka echi ị ga-enweta details gbasara nnukwute ife aṅụrị ahụ mere na oraifite, ọ kachasị nke mere na Ezumel, maka na enwere legal tussle a na-enwe ihe gbasara igwe na anaba anyị a na-ekpe nyawa ikpe ebiena last week na ọ bụ our own village Ezumel oraifite win nyawa ikpe na high court. Ya bụ na ihe anyị na-agbazi mbọ kịta bụ anyị na-enwezi ịnakakus meeting gbasara iselect the next igwe oraifite. So since that last week anyị na-enwe meeting after meeting. So this morning I am meeting very early. No be kwa. So messiana this program and may head there because and this and also with the meeting ta. Yes. I when we can capture on here basalo onye ga-abụ the next igwe na oraifite. So nnukwu mmemme ka ọ bụ. So program I end before 8 o'clock. Can we get on ebe before time ekwuru 8. Then mana ọ bụrụ na ike ntị ga-amụta ihe n'ihe nji maka ịbịa ihe nji bịa taa bụ ịkọwa ihe gbasara agwụ gị na-ewu agwụ more you should know about agwụ part 2. Mana before gaa n'iru maka ndị ọbụta abụ izi ha na-afụ m afọ m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu echiri m ọzọ Eze-Ana na oraifite na abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu agwara gị isiokwu anyị ji bịa mana ka mmụọ ọkwa dị mkpa bifo anyị gaa n'iru na ihe anyị ji wee bịa. Nke mbụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa April akwụsịgo, nke ọnwa Mee nke ga-ebido na Mee 6th. So ịchọ ibook yenu na ịchọrọ iso na ya bụ aja anyị echefuna na aja mbunye elu aja ịpụta ihe si na ya wee bunye ọtụtụ ndị mmadụ elu. Echi isonye na ihe ị ga-eme ewu ndị na-esonye na ya amaghị ka esi eme mana maka gị bụ onye ọfụ etu ọdụọrụ m 3 prayer request gị mee donation token to the account number. Echi atije m na WhatsApp agwa ndị other details I need from you. My WhatsApp number bụ 08057837672. I repeat 08058377672. Onye ahụ my WhatsApp number. Then nke ọzọzi bụ echefuna na m nwa wee movie producer. O nwere ebe anyị na-eji nkụzi ọdịnala were agbasa ozi ọma steady art movie. Our movie stories are genuine, unique, and true life stories. Echi watch our movies. Jena na Ugochi tubelu movie productions na YouTube. Can watch our movies and more are coming. Then in a chaya ishare and dozo. Then
ka abụ ihe kwesịrị ịma. Ọ bụrụ na ị na-alụ na any radio station, television stations, whether Go TV, Multi Choice and whatever, or any Iroko TV and whatever, ị chọrọ ka ya na-air our movies on your channel, please chat me on WhatsApp. Dan nke a bụ nkwa nke ọzọ ọkwa dị mkpa. Den ka anyị gabazie n'iru n'isiokwu anyị ji wee bịa. Isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taata bụ ihe niile ị kwesịrị ịma gbasara agwụ. Wee sị ka m kwụwakwa ọfụma, gịnị bụ agwụ? Ekwuru m na agwụ spirit nọ behind every man's gift. Wee kwukwazị na agwụ bụ spirit nọ behind every man's gift, and no gift of a man make it away for him. So na onye ọbụla nọ n'ụwa nwere agwụ, mana ihe dị iche bụ na agwụ onye nwere abụrụ nke ibie nwere. Enwere uniqueness na every man's gift. Enwere ndị nwere ike iyi tu, mana ha abụrụ dị exactly the same. Yes, so onye ọbụla nwere agwụ. Nke ọzọ m chọrọ ịkọwalụ gị bụ, ọ bụrụkwa onye ọbụla nwere agwụ bụ dibịa. Ụfọdụ ndị mmadụ na-agba ha nụ na ha nwere agwụ, ọ bụrụ na ọ ka ha lụwa dibịa. Ọ bụrụ ịlụ dibịa bụ isiokwu, ịghọtago, mana ọ na agwụ ahụ ị nwere ọ ya akarịghị ego fa. Agwụ ahụ enyere gị, data onyinye ahụ enyere gị, is it for your personal use or for your family use or for na mmadụ? O nwere ndị nwere oke agwụ, ịghọtago, and echefuna na agwụ na-achụta ife. Agwụ na-achụta ife. Mmụọ enwere amara ihe a na-akpọ ego. Ihe a na-akpọ ego, legal tender, naira, dollar. Mmụọ amara ihe ị na-akpọ. Ịghọtara ya? Maka na I can tell you, if you like, mewe fasting bido tata ruo next 40 days. If you like, mụrụ anya abalị, mebe spiritual incantation, mebe whatever spiritual thing you know how to do. Ibido kịta megidie, o nwere ihe ga-eme n'ụtụtụ n'ibini na-emeghe bunye pilo ofu ego, ọtụrụ possible. Ịghọtara ya? O nwere any manipulation ọbụla ma ọ bụ incantation ihe eme imesi ya n'ụtụtụ, ibunye pilo gị efu ego. Maka na ihe a kpọrọ ego bụ creation of man. Ịghọtara ya? Ihe ga-enye gị ego bụ ya agwụ. Gịnị bụ agwụ? Agwụ ha bụ ebe ahụ onyinye gị dị. Onyinye amara gị anwa ka ị ga-atọ ọnụ, o wee wetara gị ego. Ihe ahụ ị kacha mara eme. So enwere ụdị agwụ dị iche iche. Enwere agwụ nka na ụzụ, enwere agwụ ọhịa, enwere agwụ mmiri, enwere agwụ enu ana, enwere agwụ afịa. Enwere ụdị agwụ dị iche iche. Mana ịgbatagoro ụdị agwụ ị nwere. Example ka mmadụ ga-atụ. Ndị ma nkụzi mmadụ na-alaiki ihe ọmụmatụ. Maka ihe nji amatụ bụ ichefu ihe m kwuru, cheta atụ mmadụ. Ọ bụrụ na na mgburugburu ụnụ ngwuru ebe ndị nka na ụzụ, o nwere famili ya apụta, ihe niile gbasara ha bụ ndị ọrụ aka. Ịghọtara ya? Ma ọ bụ n'ebe enweburu goldsmith na nna nna gị ha bụ ndị kpụrụ ụzụ mgbe gboo. Agwụ nka. Ihe ọ pụtara bụ abụrụ iwu na ị ga-ejeje kpụwa goldsmith taa. Mana data agwụ ichukwa agwụ anwa dị na be ụnụ. Agwụ wụpụta ife. Ị ga-adị creative. Ị ga-enwe this creativity. Ihe ọ bụla ị ga-eba into fabricating. You will fabricate something nice. Eba into manufacturing, you will be able to manufacture something that is nice. Ọ bụkwa na ịbụ architect, ihe enwe ike design, bring out new ideas. Eba into creating, formulating ideas, you will do well. Ịghọtara ya? Maka na nka. Ịghọtara ya? Ọ agwụ nka. So ihe ọ bụla unu tiri aka n'ịmụ, ịfụ na design ya unu ga-adị iche. Ị nwere ike ịbụ an artist or a creator of whatever, a designer. Ije na ihe eme ọfụma maka na agwụ nka. Ọ bụkwa ndị iwu onye agwụ mgbọrọgwụ na mkpa ahịhịa ji, then ị nwere ike ide esi ọgwụ na-enye ndị mmadụ. Maka na mmụọ agwụ aji gị ga na direct gị, ngwa gị weta nka, gị weta ahịfịa dị etu a nọ containụrụ chlorophyll, gị weta ahịfịa dị etu a ahịfịa chaleku nọ containụrụ vitamin C. Then ịmago the combination based on ihe ị chọrọ ịgwọ. Ịghọtara ya? Agwụ mgbọrọgwụ na mkpa ahịfịa. Onye agwụ mgbọrọgwụ na mkpa ahịfịa ji nwekwara ike ịdị imekwa ọfụma na ọ bụrụ a pharmacist, ma ọ bụrụ a medical doctor, ma ọ bụrụ a chemist person. Ịgwa ihe na-eme gị, ọ marụgo how to do the mixing. Ịghọtara ya?
onye dị etu ahụ ya emekwa ọfụma na ọ bụrụ a pharmacist ndị a na-akụ ọgwụ yes ọ malụgo na-eweta chlorophyll weta nke nwa ohilu ọ bụrụ ihe dị etu a ịghọtara ya so etu a ka ọ dịkwa onye nwere agwụ azụmahịa ya is business magnet ihe ọ bụla o metụrụ aka ọ bụrụ ego olewegolo pure water oletaba ego ọzụba ahịa mma ọzụtaba ego ihe ọ bụla ọzụba ahịa simenti ọzụtaba ego maka na ihe niile ebe akara aka ya bụ afịa ihe ọ bụla ọ gbasara ọ ya ele ihe onye a na-edire wuchukwa agwụ ya then agwụ a ga na-ebutezi new idea agwụ a ga na-agwa gị mgbe afịa na-achọ ịkọ n'ime afịa agwụ a ga na-adọkịta sị gị nwoke chigijekwa goo ngwa ahịa dị etu a stọọ ije goo ngwa ahịa dị etu a stọọ and o nwere ike agwụ agwacha ya within 2 weeks ngwa ahịa akọwa n'ime ahịa ọ bụrụ na shọpụ ụka abịa ga na-abịa gị gosi dị ngwa ahịa ị nwere ike mgbe anwa ịmụrụ ede ọ na-eme n'ime ahịa o nwere afịa gara akụ ụka igo afịa n'ụtụtụ ichigata na the same shop in the afternoon etinye ego ichigata the next day price ya agbago ịghọtara ya agwụ onye anwale idiri ịmara na afịa ka ego rie wee stọọ n'ọya etikwa ego o nwere ndị bụ business magnet ịghọtara ya etu a ka esi nwa agwụ dị iche iche mana ihe dị mkpa abụrụ na ịlụ a na agwụ iburu dibịa mmadụ nwere ike ịlụ agwụ chụkwa agwụ ya na-emere onwe biznes ya ịghọtara ya maka na agwụ gị dị too small ije na-alụ ọrụ o nwere ike akpọrọ na ụdị anwa ije na-arụ ya ime alụta anything ịghọtara ya maka na agwụ ya eme ọ bụrụ na isi mmadụ is well with you agwụ ejeme ọ dị ihe anyị kwuru abịa na mmezu and ọ bịa na mmezu ahụ onye abụ na udo obi adịrị gị ịghọtara ya so ihe na-achịkọwa bụ ọ bụrụ na n'ijere na-agwara gị na ị nwere agwụ ma ọ bụ ndị etu isi emekwu sef ndị mmadụ ga na-agwa nwe onye agwụ onye agwụ den ịma na ị nwere agwụ den ma ọ bụ na-agha eziri ya n'ozi weda ma ọ bụ n'ụka ma ọ bụ n'ọdịnala den ma ọ bụ na na-abịa na mmụọ n'abalị na-agwa gị na ị nwere agwụ yes ihe ị ga-eme chukwa agwụ gị den marịsị ụdị agwụ ọ bụ enwere many ways ị ga-esi wee ma ụdị agwụ ị nwere ike ịbụrụ onye a ga-abịa kụziri na nlọ ma ọ bụrụ onye nwere ike ịgwa n'afa mana ihe dị mkpa nna achịkọwara gị bụ create a time for your spiritual exercise time gị na mmụọ ji akparịta nkata a ga-enwerịrị time it could be morning afternoon or night mgbe a gị na mmụọ ji akparịta nkata ka ị ga-ajụ ha kere ihe ha chọrọ ka ị mee ifunọ mgbe aka agwụ ga-eji na-ebunye gị uche ngwa gị mee nke etu a gị si etu a mee nke gị si etu a mee nke maka na onye na-ajụ ese adị efu ụzọ mana ọ bụrụ na ị bụrụ ọkpọ onye kpụ ya nụ agwụ nwe ụha akpọ gị mana agwụ akpọ gị na ndị anọkịta jụọ agwụ a kere ihe ha chọrọ ka ị mee ị na-eme n'ime gburu ya ị mara na ọsọsọ gị ụkwụ ị ga na-eme misteki mana ọ bụrụ na ị gbapụ ọsọ mmụọ ọsọ gị onye ahụ na ọsọ ị na-agba ọsọ bara n'ihe pụtara ya so ihe na-ekwu okwu chukwa agwụ gị ọ bụrụ na na-agbara uwe na ị nwere agwụ o nwere ike ọ bụrụ na maka na dibịa ma ọ bụ ihe ọbụla e nwekwara ike ịchụkwa agwụ gị kwa agwụ gị ya nyekwuo more time ka ị nwee ike gara izi onwe gị maka na agbara aka atụ ihe na-ata alụ ka m kwụsị ebe a taịm mmeji wee nwee ike je mitin erugo ihe ị nwere ike ime bụ etu onye nụrụ onu a kaba arụ jee na ma YouTube channel ị ga-afụ ebe nkụzigori nkụzi ihe gbasara agwụ in many places gee ya ma gee nke a ngere taa nkụzi taa ka ị wee nwee ike mụta wee chịkọọ isi inene nkụzi a ma ọ bụ na ị chọrọ ịnụkwu ya ọzọ jee na my YouTube channel ma my Facebook page Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite ọ bụkwa na ịchọ ka anyị gbara gị afa mmiri emi send ya message na WhatsApp 08057837672 I repeat 08057837672 ị ga-esi anyị metụ aka na share button ya gazie